Biafra, ala nna m, ala olileanya anyị, ala anyanwụ si na ya awa, ala akwa oke ọkpa na-egosi chi ọbụbọ, ala akwụkwọ ukwu osisi, okooko na ahịhịa nọ n'ọhịa na-anọ kwa mgbe n'ịgba egwu ụmụ nnụnụ ji obi aṅụrị agụ, ala ụjọ na-adịghị n'ụzọ nkụ ya, nke ụjọ ji adị n'ụzọ mmiri ya, ala onye bọọ chi ọ jụọ ma agbata obi ya ọ bọkwara, maka na agbata obi bụ nwanne. Biafra, ala nna m, ala e dere n'obi ndị nwe ya.